ụmụnne m unu n'anya ebe a unu ya afụ na ife a m gwara unu izu ụka na-abụọ gara aga na o mekwa n'ọzọ na anya na ana ebe a unu ya afụ na ehi dị na ana ebe a karịrị 300 ọ karịrị 300 emekwana ha ọzọ ehi ndị erie n'ọta apịa ebe ha baa n'ubi mmadụ unu nee ya richazie ha ncha niile pụta ebe a tọgbọrọ ọ bụrụ ọnwụ. Ezibugo m ozi a izu ụka na-abụọ gara aga wee dọọ ndị be anyị aka na ntị ka anyị kee nkwụcha maka na nkwụcha abụrụ ụjọ. Onye a na-achọ achọ na-ezo ezo. A sị na ọ na-aba atụ onye iro ndụ ogote ọnwụ. O nwerekwa ife ọbụla onye ugwu ya emerụ gị n'ụdị na unu na-azụ ahịa ka ọ bụrụ na ọ fụka gị n'anya akpọọ gị asị ma a na-akpọrọ gị asị. Ndị be anyị saa n'anya. Ndị Igbo bikonu anya saa. Ndị ọgba anụ anyị na-ayụ na ayịyọ. Ndị a na-achị efi ada atakwa anụ efi ahụ ha ada atakwa ya. Ọ ya kpatara ọtụtụ n'ime ha ji edinekwa ehi ha na-achị. Efu onye ugwu na ehi ha na-enwe mmekọ akwamiko. Ị nwee ike ịjụ onwe gị ajụjụ onye na-eme ụdị ha isi ọ dịkwa ya mma ka ife a na-eti n'ahụ efi a. Ihe anyị bụ ndị Igbo na-arịa ehikakwa o ekwugo m ya na nke mbụ m kwuru ekwu ebe esi wee so anyị kakwa nkụ. Anyị agbụrụ kemikal a na-agba isi n'ife anyị na-eri eri nọọsụ anyị nwa ka arịa kidini na ọtụtụ ife ndị ọzọ. So anyị nwa kakwa arịa ọtụtụ ọrịa. Jekwa n'ụlọ ọgwụ jee na Zenith Hospital na Abuja unu ya ghọta ife m na-ekwu. Biko ndị ọgba anụ debenụ task force maka ndị be anyị ada agha ka unu nwee ike nọ na nche. Maka onye ugwu apụpụta ebe a kwuo na e nwere anụ ndị nwụnarịrị ebe ọ na-azụ efi na ọ nwụrụ n'ụzọ na o ya eberu gị ego. Ha nwere ike iji emekwa suya. Ọ bụrụ na ha ejiri ya mee nke ndụ ha were ya mee nke a na-akpọ kirichi. Biko ife ndị ayọ ayọ ya biko nu ị na-ata suya nke etiri n'ọkụ ị na-ata nke kpọrọ nkụ nke a na-amịkpọ amịkpọ nwere ike ịnụ izuụka one ma one. Enwere ike ijikwa efi ya mee ife ndị a. Hapụ na uru a ọ bụrụ uru unu hapụ ya na ịhapụ nke onye eme ka ogbenye bịa dine na be gị. Ọ kwasa anyị nwa ka a na-achọ. Ọ bụrụ sọ anyị nwa bụ ndị Igbo bụ ụtara mụtara nwa a na-apị nwa ọnụ biko nu ana m anya ife ọ bụrụ ayịyọ. Ọ bụrụ na ego ka eji ekwere anyị ọnya ha ekwu onye a na-ewere ego kwere ndị Igbo ọnya na ha ya ama na-ekwe ọnya aha kịta. O nwerekwa onye ọzọ ekwe na-abụrụ nke a maka anyị ebido ịkpọ ndị na-ego ha efi ndụ na-agwa ha na-ewe efi anyị eberu ha ego. Asị gị weta 100,000 asị gị weta 200,000 ịpịkọzie na ile ya 1 million maọbụ ilecha ya na retail na ihe eleta 1 million ịpịkọ na ihe enwe 800,000 n'ofu na-ekwe ka efi dị ebe ahụ ị marọkwa ndị ya ata ya anyị enwekwa mass burial. Ọ ya bụkwa ogbu na igwe ana m ayi ọbụla ayịyọ mana ịnụcha ozi a ịkachi obi gonata anụ a n'ala Igbo Chineke bi n'eluigwe ama agbagharụ gị. Ana Igbo ya emegide gị. Ife nji ekwu okwu a na-asụ ọfọ bụ na ndị be anyị nwere ụdị obi ha nwere. Mmadụ nwere ike ile nwanne ya maka ego mana ọ bụrụ na nke a ịnwa anwa tinye ego gị n'efi a n'ụdị na ụdị abụna onye ọ na-acharụ ma kirishi charụ ma suya nke a na-eti n'ọkụ charụ anụ efi ọbụla ọ bụrụgodo ofu ọnwa o ya emebinarị ha otu ọsọ ọnya dịrị. Biko zisa na ihe onyonyo a ka ụmụnne anyị nweta ya nọọ ife abụrụ soshal midia bara maka ọ na soshal midia adịrọ ụdị ife a ka eji ana ndị mmadụ n'iyi. Aha m brọda Paul Chigbo zisa ihe onyonyo a ka Chukwu gọzie ka ị na-eme nke a ka ọ dị.